Igbo mụrụ nze m ọzọ ekene m. Ụmụ Igbo ọ gịnị na-eme? Ọnwa mgbe eke juru ama ha akpụ ka ọ na-agụba juru adịghị nkọ. Eche na ndị Igbo ba ya na-atụ n'inu si na ofu onye siere ọha ericha, mana ọha siere ofu onye ama ericha. Ọ gịnị na-eme? Ọ na-ewetiri mmadụ n'ala Igbo anyị ọkpaji agụ mgbada a na-awụli enu, mgbada abịara ya ụgwọ. Hey! Ugo ama mbe n'aja, ugo ama mbenata n'aja. The glory of ndị Igbo awugo n'ala. Ọ na-enwere mmadụ n'ala Igbo anyị. Onweghị onye ya dị ka Nnamdi Kanu. Onweghị onye ya dị n'ata ka ọhamadike ndị Igbo Maazi Nnamdi Kanu. Onye kpatara asari dokumbu ji wee pụta n'iru akwụkwọ na-akọ ife ọ na-akọ. Ndị Igbo gbachi nkịtị maka ya enwere ndị ndu botu n'ọha obodo, botu n'ụka, botu n'omenala. Asari dokumbu wee bịa n'iru akwụkwọ kparịcha ndị Igbo, were ha fichara ike na-agwafa na ọ bụghị ife a na-asọrụ na omeminaga ndị fọ ọnụ. The glory of Igbo nation have departed. Maka na ndị be anyị si na onye kpọọ ọba ya ọkpọkọrọ, ụmụazị ewere ya mere ife anyị nwere bụ Nnamdi Kanu. Ndị Igbo ewe ya kpọọ ya ọkpọkọrọ, asari dokumbu were ya mere ife ụmụazị. Ndị gọvanọ ọsụ anyị lere anyị ka m gwa unu nke bụ eziokwu. South Eastern gọvanọ sụ anyị bụ ife lere anyị. Maka ịnụ ife nwanne anyị nwoke kwuru, ọ na-ekwu ya na-ekwusi ike, unu atana ya ụta. Nya bụ asari dokumbu ma ife ọ na-ekwu. Isi na-asị ka m na-ajụ, kpọọ ya, ọ ya agwa gị tiwara gị asụkwa oyibo nsugbe. Maka onye ọzọ ama m bịa na-ekwu ụdị okwu a gbasatara ndị Igbo, ọma nwa ya anwa saịdị ugwu Awụsa, ma n'aka ndị gọvanọ anyị nyere ya, ọ na-ekwu ife na-eme gịnụ 5 South Eastern States. Onweghị onye ọha na eze ndị Igbo bi n'ikwu okwu maka ya nwa. Onweghị Igbo gọvanọ kwunitenu kwuo okwu maka ya nwa. Ọ dị ka okwu ekwuchara wee nwee iyi. Ọkpaji agụ mgbada abịara ya ụgwọ. Aga m ekwu okwu ọzọ. Ụmụnne nke emesịa.